Good evening, sir. Hey, Lanya, chum that touch. Enough of this. I chum that touch here. I chum that touch. Yeah, there you do more can work. Ibranga be at the gotchi. It's a gotchi that give me a friend. Wepu come about TV. You could share my account. Ibranga be at the gotchi. So watching them, putting me, watching them in the interview. I bet I'm bossing your man a mango. Nderela ke mboibi anga be atakoshiko ese. Onye ekele, onye hu ngi kele good evening, chesi we shigbo mmadu. The we are. Ranga mega good evening. Go pull office, if book ticket pool. Ranga mega good evening. Well, a be table yellow. Hey, is that for that? I'm 25 years. I think I chum that touch. The way phone like keep it last. So come on, you know what I mean by that. I think you by your TV. I think you by your TV. Last off man. Gini wo kwali short ga talk me my hair wo. I'm a penyogi yam me butugi here. Tonwa. Asige lazo tonwa. I couldn't know say I say tonwa. Ima tesa tona so gile wa na front chile ka gba goko. Ti eh chikam choking here. Chika choking. Akwe be like bambo. Bishop, good afternoon. Akwe be like here onye ababi hu. E be like gambo. Hey, G, how are you? I've gone before. I feel better on tea. I never see husband. I never see. Then ele he basra ma apoga hu ke na phone ababi hu. They program my phone and then on Nigeria. Bapa kadu ku gwa wa mo ka ke na akoro she. Hey, Nigeria, why you? Obi ade wakwa mo Nigeria why? Na gini mere? I sing Nigeria why? Amu ke branga megara anya. I sing Nigeria why Bishop. Stop shouting at me. I think bet is na mo gba na ko itiri mo. I sing afu be rom dike na asemo onge ka mbere bi mi ashire ani. Ne kwele otisha hu di otiri nde na-eje ebula ndara ndị mmadụ akpati ma mmadụ nwe adareti agị ọ na-ege ebughị ya elekpe eji ahụ di iyiri ndị na-eji anya moto efula akpati n'ụlọ ndị mmadụ atọsa ịbịa ga onye ke yiri toro chere Chineke agbago kebe ehu be dị bịa bịa mengra onye ke mega ọmụ adịwere gị ọnọdụ ịnọ n'ime ya ga chọọ ihe mega gị ga mite ga wapaka n'isi gị mgbe ya ka na awọ problem tiyiri ya boss moto apakara pa tiyiri big ya boss moto apakara one corner for long time branga bịa egbugere m oge egbe kamera na mbọ ya bịa nga. Yes, sir. Hey. Is that for them? 25. It is 25. The way for now, like a billion to get last. Hey.
Down, Cody. The old DK was only over was a DJ Cook when I thought. Huh? DJ Cook when I thought. Keep a cognac grab boy. DJ Cook when I thought. Who am narrow? DJ Cook when I thought. Mpa. There is none on I. Eshim Libya. Oh, a bear who came. Olivia came. Eh. But not what happened here and Yes. to the legacy lay to another. But not. Ah, Chamaka. Jamaconia. Chikere. Why a bear? Amunya State. A bear not their state. Arochko. A bear not. Ndị mmemme aba. Onye kpọgaga Libya. Oh, through connection. Connection on your connection nwoke ka nwoke nwanyị. Stanley Chikwado. Stanley Chikwado. Ọ gwara anyị ka ị bịa rụwa gịnị na Libya. Nani work. Ọnụ nani work ihe rụwa. Him na road nanny and each of housekeeping. Nne gị na nna gị ha ma na ị gara Libya. Eh. Ana m ahụ ihu gị. Oshinoko. Na ana m ahụ ihu gị ebe ahụ ị nọ adịghị eke ya. Companies. Onye kpọgaga wa Libya wụ nwanne mmadụ ka o wee yi moto. Generator the best. Onye Libya ka ọnụ ka noise ede. Ọnụ ka generator mega noise. Ọmụ akpọgara gị Libya. It's me. Oh, no. Agha nọ ka lista. Nne nwekwa ihe mmadụ na-aga ahụ n'o. Esi ke daga ka lista. They be we like oh. Onye wu dey gị, nwa dey iwe wele m. Onye kpọgara gị Libya wụ onye to you. Oh, I'm on your wall for the just one time can for the person. I'm on your. Ebe ka gị na ya matara eji sori aga ma Libya. Oh no, but I all through new wine na Nigeria mra ya na arụ. Ara dị na family unu. Mba. Nne gị na nna gị ha dị ndụ. Sir? Nne gị na nna gị. Eh, ha dị ndụ. Ụmụ nwoke ole tara na gị.
Ụmụ nwoke ise. Iji aṅụ ha amụ. Ndị tọrọ gị iji aṅụ ha amụ. Mba. Ị ma nri esu? Ee. Ị ga-enye elu ụdị mkpu ị na-eti. Aga m akọwalụ, amaghị m nke ahụ. Oke, etibe mkpu mbụ. Mba. Genotype nọ. Saa. Genotype nọ. Ee. Blood group. O positive. O positive. Anyị akpọ nọmba gị. Congrats. Zero 92-216-98191. Kpọọ WhatsApp nọmba gị. Our WhatsApp number m dị ya 09221698891. Our WhatsApp number. Ị were a man it is serious about marriage. Lekwe onye nke na it is serious. Lee ya nga ọ ya nwa. Ebele ebe abụọ. Mba abịabeghị m. Mba abịabeghị m nke a bụ izi nna bịa ebe a. Tewenu phone ọfụma n'ihu gị. Tewe phone ọfụma. Ga-ehicha white horse. Yellow ka ịchaga ka ọwụ Ochaka ọbara ka ịchaga. Elefite mere ihe a. Oh my color. Otu a ka my color dị. Oh my color. Ihe ịchaga ọwụ Ochaka ọwụ filter mere ihe. Otu a ka Chukwu si ke m. Ịnya agbanyọ phone ahụ re nke nga ahụ. Agbanyego m ya bishop. Ihe mbọ gị bịa nga. Mba, ọ kịta ka m na-abịa. Were phone dewe na gị la azụ. Dewe phone ebe m ga-ahụ gị ọfụma mara ihe yiri. Dewe phone ebe m ga-ahụ gị ọfụma. Onye ka eyikwere ka ngụ gị nọkwa nka ha nga ele gịnị mere gịnị daba mana shoulder gị ụta ọhịa m gịnị daba mana shoulder gị ya lee elu ụta ndị ohi ọkọla gị ihe mbụ ajụwa gị ndị ohi ọkọla gị ihe mbụ Mba. ha ọwụ kọlọ gị kọwa ọma dị ka itere ete No, all my color. all your color last of my Okwa no se ka gịnị ka kata this place chira ngwu egwuregwu ihe mega gabi tende Hello bishop. enya lanya mere ka onye ebube agụ na akpụpụ ihe ahụ ikpu n'isi na kpụpụ ihe ahụ ikpu n'isi ebela nga mbụ Mba. ya mbụ ga-bịa fegharịa oche ahụ nọrọ otu nga gbacha akwa hiyi gbacha akwa efe ahụ iyi praga bịa Ọwọ mbụ m. Daddy butuo. lanya ịkpọ m mpaga again like mpụ ọgụ ọnụ enwa mepe ọnụ iji eri eji na edege kpọ m mpaga ama ajọsụ kwubi okwu n'isi praga bịa ịkpọ m mpaga kpa ihu yiri ring light eji emeghe TikTok ọ bụ ebiara nga bịa kpọga m mpaga bye nke na ama m nwa alụgba gị nwa bye kwa Chineke akpọghị ọkụ ọma ma wa aka Chineke agba gị ọkụ meghe ka onye kọndọktọ hụ ihe efere aka emena onye ara kọndọktọ ya were aka fegbo ndị nọ n'ụzọ
Bili ọtọ dị aka ịla azụ Chineke agbaghị ọkụ. Yara ga efega aka. Efega aka. Enya la azụ ga na ata aka na-efe. Efega la azụ. Wetu aka gị. Mpago jere bedsheet. Nna go jere be spread the Chineke agbaghị ọkụ this boy. Mba. Eleghị were kwenu bedsheet kwa akwa. Eleghị ji were bedsheet be spread kwa akwa against mba. Wetu aka na akpa gị. Mba. Awu vintage. Chineke gịnị wufi kam na ada ogbenye mmakwa ihe wufi. Eleghị ji were akwa oche be spread wee kwa akwa Chineke gboo. Awu ihe m like lekwa awu ihe m ji akwa akwa. Je were bedsheet ịhụrụ ma na hotel ma na ụlọ ndị ọzọ. Gị ga-ala ahịa tara ya che na ịchala akwa yiri. Traga bịa gwa m sọ vite. Chere di ya. Eweliwe. Chere di ya. Nọrọ nga ahụ. Na m onye lọrọ ụwa ya. Nwa. Bịa were fonu gị. Nwa bingo. Traga bịa gwa m ọ vintage. Nọrọ nga ahụ na ma eme gị tafi. Ekwe otu isi gị na-adị ekombuli isi ekombuli. Rekwa m sị kwara vintage. Shi agbacha gị mkpụrụ. Ele dị obodo nọ ihe. Anọ m Kaduna. O dị ebe ị ga-ịnọ. Ọhịa iji were be spread were be sheet ndị Awụsa kwara onwe gị akwa. Ịnọ Kaduna. Bịara nga bịa ịchọ nwa eme gị interview. Ọ ga-awụ nwunye gị chata be sheet n'ime ahịa eji edina na bed ga-atị ya telọ. Ịnọ Kaduna ma onye Awụsa. Ọhịa ntụtụ gị ji gba mkpụrụ. Bịara ga bịa. Mota. Look at. Hey. Lewe anya ụta. Look at. Baa ahịa hapụ isi ọ ga-eme gị. Bịa n'akụkụ ahụ ọnụ gị nga bịa mee gị. Nwunye Awụsa. Bịara nga gosi gị m na-eso Igbo. Megide gị ntavi achọpụta sọ ala Awụsa ka ewu gị. Chineke abụọ gị ọnụ ya. Bịara nga akpụga m dadị. Ya wụ nna gị. Aha m wụ Amadioha Ifeanyi. Ese. Imege call. Bịara nga achịgara m ọchị. Mba. Eweliwe. Ajoki ya.